I still remain your brother, Ezugo. Gentle decency, I greet you. Share this video. Click on like and love. I've only seen 8 reactions here. I need more. Click on like and love. I have currently over 45 people watching me, and I only have 8 reactions. Click on like and love. Hmm? Click on like and love. Then it's only 11. It's only 11. Ifeanyi Udoye Ifeko, I greet you, my brother. Mr. Kuban Jegodo Rienli, I told you whenever I come back to the East, I will personally pick you up. Iwe, I have to wait until the day you come back to the East. Gwa m ebe ị nọ ka m bịakwute gị ebe ahụ. Gwa m ebe ị nọ ma bịakwute gị ebe ahụ. Gwa m ebe ị nọ ma bịakwute gị ebe ahụ. Click on like and love. Sharply, sharply, sharply. Emeka Mwama, I disregarded your comment. Then you went and lapụta onwe gị. So therefore, blocked. Off you go. Kwam! Ịghọtago? A sị na ijiji ntị ike na-eso ozu ana n'iyi. Ịghọtago? I know how much you want to be in this broadcast. Mgbe idelu Ezugo the hyper master, I left you. I intentionally disregarded that comment. Ijezie react ya with angry emoji, which is ebe ihe. Nya ọ ka mma na ideluli. Ọ karị mma na idelu comment ma like họ. Karịa ma na ije me that thing email. Now, you are now out of this broadcast. So you can come in now and watch with fake account. But why washing with fake account? Be very, very careful. You gotta go. Mr. Kuban, amara m ebe ị nọ. I can as well come to where you are. O nwere ike ọwụ na ebe ị nọ na ị nọ na nga, ọ na ebe ị nọ na ịdọ handicapped, ọ na ebe ị nọ that na ị nwere ego transport ihe eji wee bịa east. Why wait till you come back to the east? Tell me where you are. I can locate you there. Ezugo worldwide. O nwere onye deri ebe a. Ezugo worldwide. I can go to anywhere. Wherever my legs can carry me to, I go to that place. Click on reactions, love, like. Ịghọtago? Ka anyị gbapụ ehe 34, at least ọ gbagotara. Share this video. Now, on oge my sister, nnukwu nwanyị, agbala nwanyị, nwanyị ike ibe ye, ada ndị Igbo, afa niile awụ ya na-eso okwu. Afa niile a na-etu Ogechi, ọkarịsịa ọkarịsịa nwanyị worldwide. Afa niile a na-etu oge nkwuru ya na-eso okwu. But I want to tell you a story before I want to tell you a story before I proceed. Mr. Kuban, you only have one lifeline. Mr. Kuban, you only have one lifeline. Choose whether to use it and watch this broadcast or whether to quickly rush and go and create a fake account to come back. I will leave you to decide. Ịghọtago? So now, I want to tell you a story. Ọwụ na nkọchalụgụ this akụkọ, a brief one, then I will go properly to why I am making this broadcast. One man, one day in a village, o wee wụrụ na ndị ori na-ezu ohi ọkankụ na that village. A na-enwe series of reported cases of izu ohi na that village. E wee convene meeting na Igwe's palace. When the title chiefs came together at Igwe's palace, ha wee constitute security obodo, what we call Community, okay, your lifeline is gone. So off you go. You see, they now constituted what we call more like community policing, but ha mere in terms of a village security outfit. Now, another discussion came up, which is what? If we catch these thieves, what are we going to do with them? The Council of Chiefs, not Council of Chiefs, but these vigilante guys, which majority of them are also part of the Council of Chiefs, because ha họrọ among themselves. Ha wee divide ya into two. This part, in fact, not this part, one man with about one, two, or three people do loyal to him wee kwuo na enwude onye ohi owu na enwude na that village na ya egbu onye ohi ahụ, na enwude onye ohi ọbụla zuru ohi na village na ya egbu onye ohi ahụ. The other part of the people na that security team, which na, like I said, most of them are also part of Igwe's council, wee kwuo na ejide onye ori ka a hand ya over to the police, ka ndị police were aka ha mee ka law take it full course. This part continue na-ekwu no, na ọ bụrụ na ị nweta this onye ohi na ya egbu ya. One day na that meeting, that man came up. He was speaking so furiously, he was so angry. That was when he actually said the reason o ji wee kwuo na enwude onye ohi na ya egbu ya egbu. O wee gwafa that na ndị a wakporie one day n'abalị be, na ndị a wakporie one day n'abalị be, wee tie ya ife, wee zukọrọ ego niile, wee dakpo nwunye ya, wee dakpo nwunye ya n'ike, wee gwe that this is just a lesson to him. Are you getting what I'm saying? So out of that anger, he took and swore that he is going to take his pound of flesh on these people, on any of these people, any day he lays his hand on them, that the time for justice for them has come. No maintain your ground here that any day enwudelu any onye oshi na onye ahụ ya nwụ straight. No promise o mekiri ha, no make ha that promise that he is going to take a revenge. Ịghọtago? So the other party na-achọ ka akọwarịa that because you had a bad experience with these people, it is not different from the experiences anyị nwa na-enwe or other people na-enwe. Your own bitter pills cannot override the entire nke community na experience, that the right thing to do is to hand those criminals over to the law to handle them. He refused. One day, one fateful day, lo and behold, a criminal was captured. E wee jide onye oshi, o wee lachapụ ọsọ, o wee lachapụ ọsọ, wee buru egbe, wee gbawa ebe ọ na-agba ka ọ bịa bọọ onye oshi ahụ ka ji, ka ọ bịa ka ọ gbaa ya. Ọ na-agba ọkpa ya na-akụ elu isi. He was so happy that at the end of the day, he can be able now to pay, take his pound of flesh. Upon coming to that place in Igwe's palace, ide eti isi N'anya n'ana, ọwụ the only son o nwere nọ n'ana as onye oshi. Hai, ahụ wee jụọ ya ohi oyi, ahụ wee jụọ ya oyi. So Igwe and the entire members of the cabinet and the security team wee decide ya to leave the fate of that criminal in his hand. They told him, "Behold, this is the thief that we have captured. What do you have to say?" O wee wụgharịa, o wee wụgharịa immediately, wee sị ha na ha nwakwuru na enweta onye ochi na ya akpọje to the police. Nọ ebe ahụ ka ọ kwụzi. Now let them take this boy to the police. Ha wee sị ya na ituwuo n'onwe ya. Imagine what would have happened na ọnwụ na-ebịaruola ebe a, o wee wụrụ nwa onye ọzọ ka ejidere and not your own son. You are only saying this because you have seen that na onye a bụ nwa gị, that the same judgment he melt out, he decide na you want to take your pound of flesh, right? Take it on your son. He refused, but o chefuru na etu ahụ isi esi eko na o nwekwara onye ọzọ isi ene, maka nobody can claim to have monopoly of either violence or anything a na-eme eme n'ụwa. Isi nọ ngwa ugbu karịchara mmadụ, o nwere onye enye a ife ahụ igburu ka wụ first cause ọ ya agụ before wee gụba the actual cause. Isi nọ ngụ uwe otu okpo na-eti ya na o nwekwara another person who the tiger somewhere who will always be willing and ready to match you strength to strength. E nwekwara such kind of a man in their midst. That man wee sị ya na-etuwuo n'onwe gị, na-etuwuo n'onwe gị. Ọkwa for that judgment i kwuru, it will be melted on your son right before your presence. He decided to threaten everybody, including the king. The king finally bowed to him by saying they should let the boy go. That man, ọ na-eme ka o si eme, wee sị igwe na-etuwuo n'onwe, wee bulie egbe ya ozugbo ka ọkụ egbe daa, nwa the man nwụọ. Now this is actually in a movie, in a Nigerian movie. Ama na ngwa at first not a movie, you will not pay attention more. Ama na ngwa not in a movie, you will not pay attention more. There is reasons why I watch more of Nigerian movies. The reason I watch more of Nigerian movies is because Nigerian movies will teach you the in fact, if you are watching Nigerian movies intelligently, it will help to prepare you against the unknown. Nigerian movies is all about reality, and that is why some of ụmụnne anyị ji like ịda watch film ndị ọcha. You will go and be dwelling on illusion that does not happen anywhere, ebe moto na-efe n'elu, ebe ofu onye na-adarụ mmadụ 1000 tie ha ife, even though na fa bụ egbe. You will go and start and keep wasting your time watching something they will tell you that it is still in years to come, which can never happen. But film ndị be anyị will teach you the reality that when you look at and watch those movies and pay attention to those movies, you are going to learn one or two. Now, let me use this story that I have just told you now to come down to the reality where we are right now. There are a lot of people who gathered themselves. O nwere ndị na-ajụ m, ezugo kelu the court update result from the last court Ogechi gara. I did not answer, but rather I said something in terms of whether idiom of or whatever thing, because na atụọla ọmala ọmalụ mana atụọla ofe ka ofe isi n'ọfịa. I said the court that was supposed to sit by 9 and a certain vehicle conveying the suspect left the prison yard. at a particular time, early enough to get to the court on time. What happened that made that vehicle to get to the court by 11? Between the time this vehicle left that same prison yard and the time this vehicle got to the court, what transpired? Ọwụlụ ụka wụlụ ilu. Within the time this said vehicle left the prison yard and within the time this said vehicle got to the court, what is the missing link? Now, atụọla ọmalụ ọmalụ, atụọla ofeke ofe isi n'ọfịa. Let this case not be a test to some certain people. Let me continue. I don't want to say much around that area. I don't want to say much around that area. You want to go? Now, looking at this story clearly, looking at this story clearly, using our sister Oge as a typical example, there are some people who had one encounter or the other with Ogechi. Just like the man who is saying, "When I catch them, I will do this, I will do that." There are people in this saga fa na-agba when some kind of bitter, sweet, or whatever thing experience with Oge. And they have swore that by any means, they are going to take their pound of flesh on Oge. By any means possible. Just like that man in that movie who in his mind think he is seeking for justice. Little did he know that what he was after bụ revenge and not justice. Because in seeking for justice and they will any act of illegality in the way and manner you are seeking for justice, you are out for vengeance and revenge. You are not seeking for justice. Justice is not justice for you alone. Justice should be justice for all. Are you getting me? Somebody who is seeking justice in the case of Ebe Gburu Mma is not just seeking justice for ọnwụ mama ya alone, because when without that justice, it does not just end in ọnwụ mama. It is going to set the record straight for other people who may be willing to take the life of other people's mom. So when you seek for justice, it is not justice alone for you to satisfy that your ego that I have done it. It should be able to be justice for all, including me and including the relatives of that same person that justice was served on. Now, some people in this Ogechi's case represent this man who's thirsty for vengeance and the revenge. Gbagota ya n'isi. He wants to use every avenue, every means possible for that vengeance. It doesn't even matter no against the law. It doesn't even matter if he has to take the law by his hands. Those other people, nọ na nkọ na-asị, "No, when we catch these people, let us take them to the police so that the police can unleash the law on them." May represent, I don't know where those people fall into this particular ife anyị na-ekwu, because you find out that most people who are active in this Ogechi's case are people whose heart has been blocked. They are the people whose heart has been so hardened that they never want to listen to the voice of reasoning. They are the people who are out to use every means possible just to get their vengeance and their pound of flesh. Throw away justice, because justice is very far away from what you are seeking for. Only time will tell you this. Let us keep going and analyzing this story. Now, today, the person they are looking for is now in their arm for them now to unleash that justice on her. Go. They are now using every means possible. By the way, before I even continue here, let me tell you that it is now clear to me. It is now clear to me. I've said this before and I am repeating it again. It is now clear to me that these people who are after our sister Oge, my sister and your sister Oge, don't even have anything on her. And they know that they are 20 times as guilty as she is. In other words, their plan, ablo, to get that justice as per se, their plans were to use other means possible to frustrate her, to suffer her, to bend her into submitting to them. Are you getting what I am saying? Their aim is not to seek justice anywhere. If your aim is to seek justice, just like those people who suggested, hand him over to the police so that the law will take it full course. What you could have done is, since you have committed that same person, anywhere I fail to mention them, get the message that I am portraying there. You get why? We are far more smarter than them. We are far more smarter and more intelligent than them. Yes. Yet, the message must be passed. That is the aim. Now, if that same person in a certain movie in America, a certain character in a movie in America, where they have been going after somebody who they alleged to be a thief. When they finally captured that thief in that particular city in America, and they now committed that thief to the court of law for trial. The question is, if you are sure that you have evidence to nail that thief and send that thief to the prison yard where he is supposed to be, why are you celebrating when each time an opportunity for you to present that evidence comes? You look for something or a way to shift it and you are celebrating. Are you celebrating ability not for you to present that evidence? Are you not supposed to be happy if that particular trial is hastened so that you can get that justice you are seeking for? In a case like that, it is pure intimidation. You have nothing on that particular thief. You are only calling him a thief because you have one or two are standing with him. If you are sure that that thief will know he go ahead. Allow the trial to carry on fast, fast, so that you can get to the Z. In fact, look for a way to speed the process so that it can go from A to Z. Are you getting what I'm saying? So that you can go from A to Z. So whenever you see them celebrating when a court process has been postponed, has been shifted, has been delayed, I don't know. I don't know. Eh? What are they celebrating in the case of that thief? I am asking you. What are they celebrating in the case of a thief ha ma na onye ohi ka ọ wụ? Unu ma na onye a bụ onye ohi. Why are you enjoying, celebrating the fact that the thief that is supposed to be permanently in prison is just there on awaiting trial? What is there for you to celebrate? However, the real and true celebration should come when you finally commit that criminal to the prison where he or she rightfully deserves. Yes, that should be when your real and true celebration should come. It's more like n'ije ghọkwuru mango na-achaghị acha, ị na-enjoy here mango na-achaghị acha. Remember, we are talking about a certain movie or a certain incident that happened in America. Ịghọtago? This particular thing I am explaining to you happens in America. Now, you have to put one or two together and you get the puzzle. Ịghọtago? You get the puzzle. You have been shouting for years looking for onye ori nwere any evidence iji wee tụ nga. Mgbe i jideziri onye ohi ahụ, you will now start looking for a way to subdue that onye ohi to either apologize to you for stealing from you and walk away free, or you delay the process, or you now start, instead of you now to invest your effort in seeing that na that onye ohi get to prison yard fast fast ebe o deserve ịnọ, ị na-spend this time and energy in frustrating the process that will face you that justice quicker. I am telling you, Shoma Cynthia, one more of such comment, you will be off this broadcast. Ịghọtago? One more of that. I am still coming to somewhere where people like you buy in. Remember, I have not finished putting it side by side with the story of the Nigerian movie Nkolo. O nwere ebe somebody like Blessed Ikenna baile. Ịghọtago? Now, for ndị na-asị we should advise Ogechi to apologize, don't worry. Stay tuned. After this video, I'm going to read out the names of the apology committee that we have set up. We have actually set up an apology committee for Ogechi. Ịghọtago? I will read out their names, those people who will be in charge and who will be top in this committee of people who will lead the apology to different people. Some will go to Enugu, some will go to Abuja, some will go to Onitsha, some will go to other places nọ in diaspora. Ịghọtago? Ndị niile Ogechi mejọrọ, we have compiled the name of the committee members. Ịghọtago? So I am going to read it out to you people after this broadcast, so stay tuned. Yes, apology committee, it has been constituted, and I'm going to read their names out so that you know them. Each time they come to your door and knock, know that they have come for apology. Now, on the day of that judgment, in another issue, it is now, imagine now, because anyị ka nọ n'ụwa, ịghọtago, and ebe a na-eje ka egwu do ọnwụ na ị na-eme ife n'ụwa bụrụ n'obi na ebe a na-eje ka egwu do, things will be making sense to you. Ịghọtago? Now, Zagajis Analyzer Ọhanụ mmụ ka a na ị na-ekwu, onye na-ekwu n'uwe onwe ka ọ na-ekwunu. Ịghọtago? Onye na-ekwu uwe onwe ka ọ na-ekwuru. Ọha mmụ ka a na-apịa, a na-ekwugheri. Onye na-ekwu na-ekwugheri onwe. Ịghọtago? Onye na-ekwu na-ekwugheri onwe. The worst you can do, the worst you can do is to keep wasting the money you should use to go and better the life of your family. Keep wasting that money because you are trying to prove. That money you are wasting, quarter of it will not be waste for the real justice to be gotten. It is ụka ka nna aka ma n'ilu ma n'okwu ka ọwụ. Are you getting me? You can waste that money for all I care. Dọkasịta na-adọkapụta the ego na-eri, na-adọkapụta the ego na-eri ego, na-adọsi ego na-eri ego. What that is what money is meant to. Yeah, money is meant to be spent. Ịghọtago? So you are actually doing what money came to do. You are using the money for the purpose why it was made in the first place, is to be spent. But at the end of the day, one day the reality will be done on you that you are wasting this money for nothing. All this money you are wasting, does it even worth it? For what reason ka a na-waste ego niile a na-waste ego ya ahụ? Ije na your family nye ya ofu onye, ije na your family nye ya ofu onye, ọghọta. A day in prison is like a year outside the prison. Do you know the emotional trauma Ogechi will be going through? You are here ranting. Humble, honorable, ife wuwu efulefu ka ewu efulefu promas. Ịmaghị ife, ịmaghị ife. Nje na peji nwoke taa, afụ m ebe ichi a gasịrị freedom for nna Maazị Nnamdi Kanu, freedom for Maazị Nnamdi Kanu, Biafra must be free. Nje na peji ofekedo ka kịta afụ m ya. I wonder if you have ever imagined this same thing ị na-ekwu in the place of Maazị Nnamdi Kanu. Have you ever done that? Which day are you ever going to advise Maazị Nnamdi Kanu to please surrender to Nigerian government and go back to his family in UK? Which day are you ever going to do that? Or a day in prison is more like a 1 second when it comes to Maazị Nnamdi Kanu? I am asking you. Ana m ajụ gị ajụjụ. In the case of Maazị Nnamdi Kanu, who has been in detention for over three, I will keep using him as an example because people like J Park will keep jumping up every day. Freedom for Maazị Nnamdi Kanu. A na-intimidate ndị Igbo. A na-marginalize ndị Igbo. They will keep advising you to advise Ogechi to apologize and leave the prison. And yet, they are telling Maazị Nnamdi Kanu to ride on. To ride on. To continue to be in prison for their sake. And in Maazị Nnamdi Kanu's case, a day in prison is a second. It's no more like one year. Gee ntị na this story m kọrọ before mewe this thing. Just like that man who rushed to the scene where justice will be served, only to find out that the same bitterness and pills he has prepared for someone else is now to be melted on his son. One day, one day, one day, if not you, it will be your family member. Will be in a worst case like this, and we will sit down and watch you serve your own bitterness on your very own. We watch you. I want to read out if this humble na-ekwu. Maazị Nnamdi Kanu's case is different from that of Ogechi. Maazị Nnamdi Kanu's case is fighting for freedom, and Ogechi is in prison because of quarrel. Ogechi have kids to take care of. She has husband. Stop. Have you seen? Try to engage them. They will end up talking nyanyampo. Just look at. Just look at. If a grown-up man na-ekwu, Ogechi is in prison because of quarrel. Mazi Nnamdi Kanu, is he in a peaceful talk with the Nigerian government that landed him in prison? It's a question. If it is not quarrel, what is it? If it's not quarrel, what is it? The same way Ogechi was calling out those people who were oppressing her, using every means possible to get to them so they can get the message to leave her alone. That is the same way Mazi Nnamdi Kanu was in UK, calling out Nigerian government on the same thing. The same way, the same manner, the same approach. They were both arrested over the same thing. If you think the level of trial a na-enye Mazi Nnamdi Kanu is not right, I will ask you, do you think na nke a na-enye Ogechi dị right? Answer that question. If you think that na Ogechi nwe husband, Ogechi nwe children, I am asking you, Mazi Nnamdi Kanu dịka ịmụ efubughị nwunye ya, efubughị nwunye ya, nwunye ya ewu asa, nwaanyị wu ee ugegbe, nwaanyị na Bianca na-azụ mma, efubughị ụmụ ya, wonderful kids. The other day, nwa nwoke duka nwere one award o win or so, and the father was not there to stand for his son. Some of you, your brain, eh, your brains, ya matter in due time. You see? Just like that man in that movie who thinks that his anger and his faith is justifiable enough to guarantee the fate of the entire community. That is why when I give example with Mazi Nnamdi Kanu, ịtụgharịa ya into your something that fits your imagination and what you believe. But when it comes to another person, you will tụgharịa in another way. Don't worry. Mazi, okay. The next person that will fit into this story might be you or your or one name n'afọ. Let me see how you are going to differentiate it again from Ogechi and the Mazi Nnamdi Kanu. I'm asking you. Angel Peace, is someone meant to be in a correctional center because of quarrel? It's a good question. It's a good question which I want people to answer. Which I want people to answer. You got to go? I want you to answer. When you answer that question, is someone supposed to be in prison because of quarrel? If someone is not supposed to be in prison because of quarrel, why is Ogechi in said prison because of quarrel? Am I the person who is supposed to answer this question? I am not the person. Ịghọtana? I am not the person. So one day, you want me to preach for peace on her behalf so that the egos of the people who are oppressing her will be like this. I do it no such thing. I will do no such thing. If that will be your anger, that I am not here to support your oppression, that I am not here to support your intimidation, I will never do such thing. Mana n'ụwa ka anyị nọ. It is now clear that that same onye ohi a na-achụ since in America, in that particular movie, in fact, ọ bụrụ in a movie, o mere in America, a na-achụ in America. Na o zugodo ohi after all. Because it took them 7 years iji wee chụọ onye ohi ha na-achụ na America. And when they now finally got that onye ohi, it is now taking them forever to, where are those evidence you said you have? Why are they celebrating na the trial onye ohi ahụ aha commence quicker? Why are they celebrating when they are supposed to hasten up and they bring whatever thing it takes to nail that onye ohi, send there to prison ebe o deserve? Were ile ngụ eze gị ọnụ. Your hatred for Ogechi Will make you to spit your own pill on your family member. That is actually the moral lesson of that story nkọlọgọ from a Nigerian movie. Your continuous hatred for Ogechi will make you one day to unleash your own venom on your very own. You will not know. But we will be here to remind you. We will be here to remind you that the same fate you wish for Ogechi is nothing different from the same one here you are seeing here. So, why are you crying now, and why are you, you think because you don't love her, it is enough to set what is not straight, straight? If you don't love her, it is your choice. If you hate her, it is your choice. It is not our collective choice. I'm not well. It is not collectively. It is not collectively. It is your choice and your decision to either love or hate someone. But when you use it to set a record, that record tomorrow will still be applicable to you. That is the lesson. He want to use because of the encounter o nwere with ndị ohi bịarube to twist the arm of law just to suit his own pattern of vengeance and the revenge. And today, it changed now, pointing at his son. He now wants to change that system. Ọ ife onye na-asị mụ na case Maazị Nnamdi Kanu dị iche from nke Ogechi. Ịghọta na you have looked if Maazị Nnamdi Kanu now instead of seeing Ogechi. You are now trying to change it. Tomorrow again, if it is your sister or your brother, you will still try to change it. You will still try to change it. That is the moral lesson of that story. That is the moral lesson of that story. Nobody stopped them from seeking for justice. Now, what people suggested was take him to police, let police unleash the arm of law on him. You said, "No, I will take laws into my hand." The same thing with that movie or that story in America. Take him or her to court. Allow the justice to be carried out. You said, "No, I want to unleash my own kind of revenge and vengeance on him or her." You are setting the record straight. By the time that victim idewere ahụ niile victimize pụtara, because it is going to happen, you will be so ashamed of yourself. It will be left for you to check to see, is this really justice for what it is? Somebody should quickly go to dictionary and read out what justice means. Let us know what justice means. Oblongo nwere the monopoly of anything. We already know what is happening. Yes, and because we know what is happening, all of us are definitely going to meet at the same crossroad. Yes. Now I am convinced that I don't ever need to stop supporting Ogechi, because looking at every means possible, those people nwetalụ that alleged onye ohi ha na-achụ since in America. If you see the level of the effort those people they put in America just to make sure that justice as addressed, you will ask yourself, what do they really want? I am now looking at the picture of that onye ohi a na-achụ since in America. If you see the effort they are putting just to make sure that na ekpeludu onye ohi ahụ nọ na America ikpe, that na onye ohi ahụ ejidere Continue nọrọ na detention instead of ikpe ikpe. Now the question is, ọ bụrụ na iji evidence ihe eji tụọ onye ohi ahụ ejidere nga, kedu ife iji spend the more money trying not to allow that person appear in court? It is a question. Ana m ajụ, onye ohi ahụ a na-achụ na Amerịka, that onye ori a na-achụ na Amerịka, o wee wụlụ na unu jideziri onye ohi ahụ, instead unu ya spendizie more money seeing that na unu kpojere onye ohi ahụ court, wepụta evidence ahụ unu nwere wee tụọ onye ohi ahụ nga, rather unu na-spend energy in trying to keep that onye ohi in detention, na twist every way ọ ya esi wee appear bịagoro onwe, which you know you can only buy time but you cannot sustain. Which you know that you can only buy time, you cannot, it is not sustainable. There are some Peter Obi nwere ife ọ kụziri anyị kpatara iji wee like here today. Ịghọtago? And by the way, ndị sịrị that Ogechi was crying in the last court is a lie. Ogechi do very strong. I wish there will be an avenue for Ogechi to communicate to you people. You will see how strong and brave Ogechi do. So for onye na-asị gị na Ogechi is crying, na Ogechi is doing this, forget about it. It's a lie. The lady duru onwe very strong. Ịghọtago? They are only wishing that she can shed tears ka ha gosi gị video. They are only wishing that na Ogechi ga-ebe akwa ka ha wee fụ video ha gosiri gị. Now, when they are not getting that result they are looking for, they are now alleging and speculating. Their aim is to break her. After looking for the apology and the apology is not forthcoming, there is now a calculated move to break that onye oshi nọ na America so that onye oshi ahụ will now be broken. Gịnị ka Chukwu, we will later know between me and you who is on colos. I know people like you cannot comprehend this live broadcast. Yes. This live broadcast dụka ahụrụ anyụrụ n'elu ọgbijirigharị. I understand. Only people who are wise, only people who are sensible, only people who are enlightened are going to flow. James Miro, you repeat what the comment again, I will block you. Repeat the same comment again, you are off. Ịghọtago? Ka anyị gbakere mgbe ahụ ka anyị malụ, ka anyị tekere egwu, dekwakwa ya again. Dee ya again. Ka m gosi gị ife njikarị ya ebe a godu. Ịghọtago? Ka m gosi gị ife nji wee karị ya ebe a. Water is life. Water is life. Water is life. Now, every day, Maazị Nnamdi Kanu nwee court. JPAC amapụta na peji ye. Nigerian government. Mana, okay, Jismio, I love the God. Unu na-ada enwe. I love your God. Ịghọtago? I love the God. Ịghọtago? Yes, of course. Why will she not be in Nigeria to finish her case? Do you want her to be anywhere to finish her case? She's going to be in Nigeria to finish her case. Is that your problem? Is that not what you have always wanted? Is that not what you have always wanted? Why are you now pitying for her? Why are you now pitying for her? Ọ ka ụfọdụ n'ime unu si wee wule elu, ụfọdụ n'ime unu wee elu, oppressors in disguise. Is this not what you have always wished her? Why are you now pitying her? Ogechi nwere family, Ogechi nwere husband, Ogechi nwere this one. You are passionately waiting for this apology as if your life depends on it. Aya go this apology committee. We are going to commence meeting today. Ka onye ọbụla ba into action. This Empire, I hope you know you are a member of this committee. You are a member of this committee because I am going to announce the names of the people constitute this apology committee. It seems like their whole life depends on this apology. And unless this apology comes, you gotta go. Onye ohi na-achụ for years. You said that na ị nwere evidence ị na-eji wee na-eludisi onye oshi, ijidekwazi onye oshi a, onye wepụ onye oshi a court ka adịkwazie na court kpee ikpe ka iwepụtakwazie evidence iji against onye oshi a. Ị na-celebrate kwazi any opportunity court eji hold, i celebrate ya. There was a time they celebrated that na 60 holiday, that na judges will go on a break and they will come back after 2 months. What difference does it make? Even if they come back after 5 months, they will still come back and the trial will still commence. And believe me, onye ahụ nọgodu awaiting trial for one year and you later convince that person of 2 years or 3 years in prison, one year is gone. Oga Medical Back, I greet you. It has been a long time. It has been a long time. Happy to see you again today, sir. You want to go? Onye ahụ nọgodu awaiting trial for 2 years, for 3 years, or for 5 years. At the end of the day, at the end of the day, at the end of the day, o wee wụrụ na ife anyị atụkwa onye ahụ na-ekpechi ikpe ewu 7 years, 5 years adugo done for sentence ọ ya serve. So why are you celebrating? Ịfụda na onye nọrọ 2 years in a na-ekpe ikpe, ọ nọ na detention for 2 years, atụọ ya 5 years, asịzie na ọ ya anọkwazi 5 years aha na minus or 2 years. It's a lie. Aya minus 2 years ya ka ọ nọgoro anọ. O wee wụrụzie na-emecha alụ, o wee wụrụ na onye ahụ dị innocent, compensation will be paid to her. So the person can claim damages, and the damages so na o claim, you will pay. So what are you celebrating? I want to know. Definitely you cannot keep somebody there forever. It is not possible. And when I say it, some of them will remind me about the case of Ijere. And when I tell them that Ijere appeared in court, there was never a single day court process Ijere was enwere any story. Ijere's case was treated fast, fast, fast in court. The court granted Ijere bail. Enye Ijere bail conditions. His lawyers went and reviewed it. They felt no, too much. They came back to court again and the gba court, biko si mara ife anyị emerụ ha na this bail condition. It was further reviewed. Ewepụnata aka. It was then now Ijele and his team that failed to meet up with his bail condition, which finally, for Evangelist Ebuka Obi to prove to those people who think that they are more holier than him, those people who came out to be celebrating Ogechi's arrest, saying that her days of lamentation has come, yet you are claiming to be the holy of all holiest. Evangelist Ebuka Obi, in his magnanimity, to tell you that he is not as vindictive as you are, facilitated Ijele's bail terms and met up with it. Ijele was to walk away free. Now, what happened? A man who all of them fears to mention his name today came into the case and they take over the case. Till today, because it is no more Evangelist Ebuka Obi, even Sowore kado scared to mention the name of that man. That man nọ ndụ today. That man, church ya na-arụ ọrụ na Nigeria today. But they are all scared and afraid to mention his name. Maka ha kpatara Evangelist Ebuka Obi anya. Go ahead and sing his name like a bird. Go and sing his name like a bird. A pastor the other day came out openly to tell you that na ịnwa anwa use video call nonsense. He will come after you. And I wish our Christianity can stand up just like that man. Yes, that is the only way they are going to stop seeing us as weaklings. That weakness is what they have been taking advantage of all this while. That is why if you count even 50% of the people who are fighting Ogechi today, some of them are antichrist. Yes. Ụfọdụ n'ime ha wụrụ aggrieved Christian of a particular denomination of church who feel that na Ogechi kwuwara ọnụ against their personal Lord and Savior. They are included there. Ịghọtago? Then ndị na-eso ọtọ ha eti included there. Enwere a lot of group of people who are after Ogechi. And the weeping may endure for the night, but joy definitely must come in the morning. Joy definitely must come in the morning. So, when next they tell you, Ijele, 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 tell them that Ijele's case went to court and the court will sit in fear. There was never a day anybody celebrated Ijele. Not what we even want is for the court process to speed up. Was he not during the trial that Ijele Ijele kwuru na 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 no no AI, no AI na-ekwu okwu? When the whole evidence was presented to him, Ijele wee claim no AI na-ekwu okwu. The trial commenced. He was even granted bail ka o si n'ụlọ na-abịa court case ye. Ịghọtago? Obi Odogwu, ọ bụrụ na ihe atụrụ ọ na ihe ewu, I thought you people have contact. You will keep crying for this contact until the day that contact will be used on you. Iwe bee ka akwa. The highest place a case ya aga na Nigeria wụ court of law. Now, whatever thing you think you do to frustrate court process, you are wasting your time. You are wasting your time. You are wasting your time. So, I am going to announce the names of the apology committee, since the life of some people depends on this apology. For the sake of people dying of heartache because they are unable to see the weak part of Ogechi, I can see how they desperately want to see the weak part of Ogechi. I can't imagine how they desperately want to see tears roll down the eyes and cheeks of Ogechi. I can imagine how they desperately want to see the sobbing part of Ogechi. There is a part of Ogechi they have been waiting to see. They have seen her in her strong, they have seen na nwanyị wụ ọkarịsịa nwanyị. They have seen her strong and energy part. Their desire is simply to break her. Their desire is simply to break her. So, we are going to constitute an apology committee. But one thing is sure: when Ijele was there jumping up, telling federal government to deny Mazi Nnamdi Kanu bail even on medical ground, he was there wishing Mazi Nnamdi Kanu all manner of things. Today, Ijele is in. Thank God that the same thing o pleaded for government to do for Mazi Nnamdi Kanu was not done to him, but rather those people who are even jumping up and down at the case of Mazi Nnamdi Kanu are now the people who are confirming to the government that they should keep on doing what they are doing, that what they are doing is the right thing by participating in the same process. By you wish, Kingsley Shibuzo, you wish that part of Ogechi is the part you people, your imagination will buy you. Your imagination will buy you. You want to go? Your imagination, you are imagining. And when the apology is not coming forth, it keeps tormenting some of you. Because that is the only thing you needed to confirm that Ogechi is actually crying. But since the apology is not coming, you want to employ all manner. You are only saying all that to be consoling yourself. You are only saying ngwugwu aya atọ atọ adịrọ mma ịgba mbọ. Kedu ife ị na-agbara ya mbọ? Hapụ na ngwugwu nụrụ mgbe atọpelu ngwugwu onye ọbụla afife dị n'ime ngwugwu. Ngwugwu aya atọ atọ, kedu ife ị na-agbara ya mbọ? Allow it, maka mbọ ka a na-agba ngwugwu aya atọ atọ. Your imagination is haunting you. Somebody that is crying inside prison, somebody that is, you are imagining, and the only way to confirm it is if she apologizes. And if she's not apologizing, ọ na-ahọ ntụrụ, ọ na-ahọ ntụrụ, ọ na-ahọ ntụrụ. We are not even bothered. Ogechi is not bothered. His people are not bothered. It is you. Ngụ nyụrụ ife na-esi. Ngụ na-ekwusị bịa kpọọ ife nyụrụ. Ngụ bụpụrụ ọnụ mmiri. Ngụ na-ajụ onye bụpụrụ. Ngụ tiri nwata ife. Ngụ na-achọkwụzi ya esije lafu nwata. Kedu ife wuzi your own wahala? Kedu ife wu your own wahala? Your prayer since and your struggle for 7 years is to put Ogechi where she is now. Now that Ogechi is where she is, when you should be celebrating, you are now running away, running around, looking for people, now looking for people that will do. And the only thing HR can make to bring her out is by breaking her into going on her knees to come and apologize to you. I pity you people. You got to go. I pity you people. VDK Egbo, you will buy before Ogechi. You will buy before Ogechi. You got to go. You will buy before Ogechi. Unafugbo ife. Some of you are suffering today because of the kind of heart you nwere, but you don't know. Kpata oge ya akpata. Ụfọdụ n'ime unu endri up obodo oyiwu unu jewe n'alụ Ogechi wee jewe. Look at the level of successes that woman, even in your bitterness, you as a man you are not even buoyant enough to measure up to the level of Ogechi. It is a shame. It is a shame. So use go to that your heart to redeem yourself first. Yeah? Are you not seeing that you are going at a double quick march? Ifela ahụ eme unu. A whole gang of ụmụ nwoke gang up against a woman. May I never invest my energy in fighting a woman in this life. God can never allow that. May I never invest my energy in fighting a woman in this life. This art of beating women, ụfọdụ n'ime ụmụ nwoke, it is written inside all of you. This art of iti nwaanyị ife, ịlụ ọgụ with nwaanyị, ime nwaanyị nka, oppress nwaanyị, it is deeply written in all of you, even when you speak. Even when you speak. Even when you speak. We could see that threat in you. So, to the lovers of Ogechi, you people should be strong. You people should be strong. Ịghọtana? Delay can never be denial. Ịghọtago? The committee is coming. I merely told you people that story so that some people will know what they are wishing for themselves. Because one day, that medicine you are serving one somebody will be melted on you. And for as long as you have refused to shut your ear to the voice of reason, reality is going to teach you the worst part of that story. And you will learn it, and you will learn it the hard way. You got to go. You will learn it, and you will learn it the hard way. As for me, I love Ogechi. And there is nothing you can do about that. Are you not even seeing that there is nothing? Okay, ka m gwazie gị, ọsọkwa nsị tụọ Ogechi nga 100 years today. Ogechi is my sister and I love her so much. So how do you feel that even as an ex-convict, she still enjoys much love than you? How painful can it be? I can feel you. I can feel the pain. I can feel the pain. Your worry is that despite everything, we love her unconditionally. Ị chọrọ ka m gosi gị chat ezugo? Is it money? Ọnwụla ego ezugo Ogechi need the lawyer. Do you want me to show you the chat? Even people who are watching me can tell you that na mụ myself adazi ekwe pick call ụfọdụ. There are so many people here ya sị na ezugo ihe pickzi call anyị. Yes, because I got tired of answering call every minute. Ezugo ego, ezugo biko si put anyị together in a committee. If it is money, let us bring that money. Ogechi enidiri lawyer. I can send her lawyer. Ezugo, please, I want you to go and meet somebody in Abuja. Ezugo, look, Ezugo, this. These are people, these are genuine fan love. What that lady is enjoying is genuine fan love. It is not an association of haters. It is not an association of common enemies who cannot help each other. None of you can help each other even. You are only together in a committee and clique all because of Ogechi. Ogechi stands as one person that has united you people more. Ogechi is the only symbol of unity. Unu nwere. Without Ogechi, your unity will be dissolved. So you people should be happy that Ogechi even made you to know the other person. Because of Ogechi, you know the other person. So she has united you people the more. She has united you people the more. We love her. We love her. A lot of people love her unconditionally. Yes. Onweho love kalele that somebody is willing to. Now, ife daha na mmadụ gwara gị na ọ ya ewepụta ego, people love their money. Aka m na-agwa unu ya. Nkwuchakwasị ngụ na ndị ohi bịakwute gị, ife ha ya ajụghị your money or ndụ. And in most cases, people have chosen their money. People have chosen their money. Yes. In most cases, people are choosing their money and not their life. So, somebody love all to the point of bringing out their money, even when you are not there to say thank you. For me, that is love. Even when you have not asked for that help, those people are willing to render that help willingly without you asking. That is love. That is love. You want to go? That is love. Even when people decide that you are not supposed to even spend your money, you don't even need to spend your money. We will be here to put in money on your behalf. Allow them to be ravishing their money, oh. Let them be lavishing their money. We will be there to put in our money. That is love to me. And that alone should be a comfort to somebody who is going through to set the record straight so that people will know that they don't have monopoly over bully. Yes, I am seeing a different lesson at the end of Ebaneje. I hope you are seeing it. I am seeing a different lesson. There will be multiple lessons when this victory is finally assured. You know what I go? There will be a multiple lessons. Lesson that as a girl child, be responsible enough to see your body as a holy place. Do not share it Like biscuit and groundnut. Eburu na ka frying pan na-akpagharị. Eburu na tray na-akpagharị na-ahụ ọkụ 10,000 because that is the dignity you nwere as a woman. I see that lesson coming. I see lesson against all these old men who gather one place joblessly, joblessly to discuss a woman. Is that not even shameful? Is that not even shameful? You gather. Before I end this broadcast, Ken Palace of Justice, Ken Palace of Justice, maybe I need to really call you out in a special video. Is this not yet time for you to apologize to Ogechi openly and tell people every single thing unu conspire to against Ogechi in that Palace of Justice? Is this not yet time for you to come out, being the one who not at the head of that Palace of Justice? Do you think that this is not the right time for you to come out and tell people ife bụ eziokwu ekwuru maka Ogechi and ife bụ asị ekwuru maka Ogechi? Dozie Emmanuel, you are welcome. This is the right time for you. The time is now. If you miss this time, you will go down the rest of your life with that injustice you concealed in your heart. This is time for you to come out. Tell people ife bụ eziokwu eji that platform ị nọ n'isi ya wee kwuo maka Ogechi. Gbafa nke wụ asị. Come and tell people. Let people judge her with the actual truth and not with okwu asị niile unu conceal bupụta plan or conspire bupụta many, many years ago. Let me tell you, those days Ogechi na-erezi ndị mmadụ ego na Facebook. It was strange. But I want you to know that today it is common now. Because through that means a lot of people will receive go help. A lot of people enwetago the kind of help that ha imagine na ha enweta anywhere. But when Ogechi started it, it was like strange na onye apụta ọ na-anakọsị ndị mmadụ ego. But today, people are doing it. It has become the easiest way to help people. And we are still not going to be grateful and thank the woman who conceived this idea many years ago mgbe anyị ka nọ n'isi na Facebook, mgbe anyị ka na-eme poke, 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 poke na Facebook. She conceived this idea and she brought it out. And you think this is not time to appreciate a woman who saw this many years ago? That same journey Ogechi bido many years ago has liberated a lot of people today. It is even what Matthias is using today. Wee na-ekele m na ọwụ aka because of that same thing Ogechi bido. Ken Palace of Justice, it is time for you to come out to tell people the truth. Every single thing you know about Ogechi. Man, if you refused, posterity will never be fair to you. Let me be honest with you. When I saw you, I was looking at you. You don't even know why I am looking at you. My brother, it is time for you to change the manner. I am happy that you are changing now on Facebook. The Ken we are seeing today is no more the Ken we knew then. You are trying so hard to improve. And the highest level of improvement you will have is to come out and clear the most controversy that is surrounding your head. I don't think you will have peace staying and seeing that the genesis of what Ogechi is passing through today is you. You are the genesis of what Ogechi is having today. I don't want to go far because I would rather want to run this program as a separate program so that you can go through it without jumping from one topic to another. Without jumping from one another. Woto woto, let me tell you that even when Ogechi is in Nga, Ogechi is 100 times better than Ezenwanyi Dokagi. Yes. The greatest confusionist I have seen is you. Yes. It's you. Ị nọ na mmiri, mmiri ekweghị anọ, ị gbapụta gbakwuje ife m ọnọnye ife mkpọpụta gị n'elu ụwa okweghị anọ, ị lachapụkwa ọsọ gbapụkwa back n'ime mmiri. Even in that level of confusion as eze nwanyị, you are still not heading to anywhere. You are still not heading to anywhere. I will advise you. That is why we all came to this Facebook almost the same time. Today, my platform may head to 70,000 followers. You are still not growing. I came here and I met you. We were engaging. If your idea is so wonderful, let me give you a test. If your idea is so wonderful, why is it that you are not growing? Why is it that you are not growing? You are not going to anywhere. Nobody knows you. You keep meandering from one platform to other, yet you are so irrelevant. Ohono ka m na-akọ, but I am telling you the truth because you are really constituting a lot of nuisance. And all na that your nuisance may get you fame. All na that kind of nuisance may get you the kind of attention you need. Then, asị ngo gaba n'iru, but it is not. So I wonder why what you are even enjoying in all these things ị na-eme. Ogechi is 20 times better and stronger than you as a woman. You cannot compete with Ogechi. With what exactly? With what exactly? Eh? You cannot. Yes. You cannot compare yourself with the strength Ogechi possesses. You cannot. Yeah? You are not focusing on Facebook like you. Then go look in a focus on it. If you are not focusing on Facebook like me, tell me that thing you are focusing on. Let us judge the level of success in there. You are not going any front, you are not going any back, and on a Facebook, on a mega anywhere. You are not focusing on Facebook. You have seen who is focusing on Facebook. I am here on Facebook for people like you. It doesn't put food on my table, in case if you don't know. Onye amaghị onye na-akpọ onye here, come close so that you will know. Come closer so that you will know. You are part of the people who are alleging that they are paying who, they are paying who. Paying who? Come closer. Yeah? Yeah? Come closer. So, Ken, Palace of Justice, take this advice for your own good. You can choose to disregard it. Mgbe m fụrụ unu ukpo, I was looking at you. Even when you were talking, trying to show solidarity to Oge, I was still looking at you. The reason m ji na-ele gị anya awụ na this young man, does he even know that he is the genesis of controversy niile na surround Ogechi today, and he still had the chance to come out and say the truth? Onye a gwara m kwuo nka nke awụ asị, mana Ogechi nke awụ eziokwu. That is all you need to have peace. Ịghọtago? You are in competition with her. If you are not in competition with her, her matter will not be giving you sleepless night. Ogechi doesn't even know that you exist, but you know her very much. Ogechi doesn't know that you exist, but you know every single details about Ogechi. That makes a difference. Who are you now? When you ask Ogechi, Ada Mami Water, let us even go by the old name before it change here to Woto Woto page. Let us even say Ada Mami Water. Ada Mami Water sell. He got to Woto Woto page. Woto Woto page is still not selling. So let us go back to the old Ada Mami Water. Does Ogechi know you? The answer is no. How do you now do competition with a woman who doesn't know you? Her strength and her character, her possessions are intimidating you. I have seen your videos every day. Nwa Ivu Amo, Nyana Akusayon, ife niile, you keep running around over somebody. The highest neglect in this life is the one Ogechi is doing to you. And I will lead her into another one. Cry. I have time for people like you. Cry. Okay, I think I will be ending this broadcast here. Wait for the committee of the apology committee, the names of the apology committee. And if your name is mentioned in that list, I want you to live up to expectation. Ọ bụrụ na afa gị dị na list ya, ọ bụrụ na iso na ndị ya eje Enugu, I want you to coordinate your team very well because what we want is result. We want to cure heartaches. We want to cure BPs. We want to give people peace. We want people not to die young because it seems like without this apology, some people cannot make it to next year. So now, let us be focused now and execute your assignment accordingly. I want you to execute the duty given to you. This is empire. I am only briefing you now that you are part of this committee. There are other people I would love to mention their names in that video. I want you to cover your area very well. Ọwụ na iso na ndị ya eje Enugu, cover Enugu very well. Ọwụ na iso na ndị ya eje Onitsha, cover Onitsha very well. Ọwụ na iso na ndị ya eje obodo Eriwo, cover that place very well. My own, I will cover my own very well. Ịghọtago? So let us constitute this committee. Let this committee go in to work. Let us see what we are going to achieve. Ịghọtago? I can't be party to Enol. Thousand people. Ịghọtago? Thousands of people will thousands of people will die because of what? Apology nkịtị. Apology anyị na-etekwa ka gọnụ mgbe nwa. Ịghọtago? Apology anyị na-etekwa ka gọnụ mgbe nwanụ. Ka life a lot of people, the fate of a lot of people depends on a common apology. How come? How can we even be this stingy? How can we be allowing people to be having sleepless night all this while over a simple apology? If they cannot get a simple apology from us, is it money that we will give them? If we cannot give them a simple apology to save them, is it money that we can give them? Because let us come together in this committee and save some people because so that they can have peace. Let them have peace because mmadụ apụ nọkata nwa nsị ọmụ gburu mmadụ. Okay, I think at this point we are going to end this broadcast here. Ịghọtago? So that our committee can quickly get into work. Ka ụbọchị taa maala anyị mma.